ka ikwugodo okwu maka ana ịma na ile a na-ele bụ alụ ịma na ile a na-ele ga-adaga ụbịam ịma na ile a na-ele ga-akụtu biznes gị ịma na ile a na-ele ga-egbu nwa gị kedu ebe mmeli ji wee na-akwado ile a ka ebe mmeli ji wee laa na ile maka na onwe gị eziokwu ịma na adaga ụfọdụ ụbịam and ga-terminate your destiny. The plan of you coming to this very planet, selling of land will terminate it. It will not manifest again. Your grandfather ama mama kia maka na ọ na-eje ụka ichi ilani jee wele ego wepụta chaji ama ego ndị ga-akpụ alụ na ego ahụ ị na-anata onye ahụ. Si kwuo na ibe bụ alụ kama sị eji n'ụbụrụ wee kpụ ya. Ọ bụrụ na ị na-eme omenala malụ nsọ dị n'omenala ịbataluo wee fụ ebe a na-adị iwu omenala kwupụta ekwupụta ma ya bụzi alụ na ọ nwere ife imenwu ọsịa isi onye ahụ na-atatụ n'igwe gwa na ibe ọ na-eme bụkwa nsọ na ọgwa nsọ ana ka ọ na-emelụ nsọ ana ma ya bụzi alụ na ịtụrụ okwute ma ya bụzi alụ na ịbọrọ ya iyi a na-agwa okenye na ọ dara iwu a na-agwa ụmụaka na ọ dara iwu a na-agwa nwaanyị na ọ dara iwu a na-agwa nwoke na ọ dara iwu ndị be anyị sị na ọ na-abụ asọkata eze anya ebulu nkata n'isi wee megene wee gwu ya okwu. No matter how much you benefit from lies, you can never bury the truth. Kedu ife gbasara ana ịma alụ ana ịma na ana adaga ụfọdụ ụbịam ana ga-terminate your destiny. The plan of you coming to this very planet, selling of land will terminate it. It will not manifest again. Asị gị na egbochiri akalaka mmadụ olile ana na-egbochi akalaka mmadụ maka gịnị anyị na-ele ọ bụ gị iwe o nwere so many mistakes ndị be anyị na-eme nsị ka m gwa gị tata ka ị correct enye achọrọ m ka ị save so many families. So many people are going through a lot. Also very as dollar da 100 naira today ndị ga na-ata afụ ga na-ata afụ maka na ọ nwere atụta afụ si na mmụọ onye ka ndị agwa ụfọdụ na afụfụ niile anyị na-ata dị ụfọdụ bụ na gọọmenti ka o si only 40 or 30% bụ afụ gọọmenti mala iji nwa na-ata ọsị ya gọọmenti nyebe ndị mmadụ 50 million ndị ga-eketa ego ama na-ata afụ ga na-ata afụ ọsị ya sichi aba 50 million naira each to every Nigerians ndị ga na-ata afụ ga na-ata afụfụ maka gịnị onwe ndị gata na akalaka na onwere ife ga-eme ka babụla ọganyala onwe ndị gata na akalaka na ba bịara ịta afụfụ ife ba meta n'ụwa ba mbụ onwe ndị bụ na afụfụ ife ba meta n'ụwa ba nke akaba na-ata onwere ego ibitaba n'aka ka ego abụ last ya aja ife ka ba ga na-alụ. Ama m na onye na-akwado ile ana ama m na onye na-akwado ige ana ama m na onwe gị ana igo. Everybody is a victim of this very thing. Everybody has made the mistake maka na ọ bụ na igo bịara na ịma na ilego ụfọdụ elegogo onye lụrụ na alụ welu mistake ị ga-eme ma ọ bụrụ na isoro ya na ntọ na ana otu ndị nna nna anyị basi esi ya ọ bụ na isoro ya ime a mistake that will affect your children. Ka ikwugodo okwu maka ana ịma na olile ana bụ alụ ịma na ile ana ele bụ alụ everybody bụ a victim dịka si wee gba gị mana ọ ka mma na ịnụlụ ya ka ịkpọ ife bụ alụ kama sị akpụ na ya akpụ. Ịma na ile ana ele bụ alụ ịma na ile ana ele ga-adaga ụbịam ịma na ile ana ele ga-akụtu biznes gị ịma na ile ana ele ga-egbu nwa gị kedu ebe mmeli ji wee na-akwado ile ana ka ebe mmeli ji wee laa na ile maka na onwe gị eziokwu. Agwa gị na everybody bụ a victim maka na ezinụlọ ọbụla na-ego bara na ego mana be elega ele ụfọdụ elegogo mana ọ ka mma na ịwụchala ntị ka ige ntị ka ịnụ adịrị ele a na-ele n'ala Igbo dịka omenala si wee dị. The reason bụ na ana bụ na ịpụtara wakwudo ana adịrị ewe a na-ewe adịrị ebu a na-ebu a na-ero obi a na-ada afụ afụ mbọsị bulugbo na-abụ mgbe olile ana wayitere na bụ onye lecha na ọkpọ ndị na-akpụ alụ akpụchapụ alụ your grandfather ama mma maka na ọ na-eje ụka ichi ile anyị jee wele ego wepụta chaji ama ego ndị ga-akpụ alụ na ego ahụ ị na-anata onye ahụ ị na-elesi anyị wele ego anya ndị na-akpụ alụ ba bịa be nna gị ka ba kpụchapụ alụ na imere alụ ile a na-ele bụ alụ imere alụ asị m gele naanị o asị gị nọdụ in problem gele naanị na-egekwa ntị mana ọ bụrụ na ị nwe anwa wee kpọọ ọnya sị na ị na-ele anyị ịma na ị ga-enwe problem. Ndị nna nna anyị babidoli adịrị eliele ifeba na-ekwu bụ na ba na-agba ya a na-agba ya mgbaya a na-agba ya a na-agba ya in exchange ọ ga-agbanye bụ ana si ya na ọgwa mgbaya ka a na-agba ya na a na-eme exchange na ọ bụrụ olile ikwu na ị na-ele ana iwebe nsogbu